No mboge biaba. Achuka boy. Ihe We mboge have biaba. yes, Acho mo cha no no. Isi cho ga gene. friend like partner. Enyi nwoke. Ah? Yes. Okay. I have to review na comment section. Ngwaga meet. Akwa e bia ge interview he cho ga boyfriend akwa ya. Ah? Ngwa bilio to ke lazo. A boyfriend ke chro. The way camera na la bilio to ke lazo. Akwa idio ta shi no lo ge for ta ge ga ma shop ga akwa ya. No, I didn't go work today because we were on ferry. So I didn't go to work. Ọmụ a keso gara English. But I got a more time because I'm Ọmụ on a keso ferry. gara English Chineke apụ ọgọnụ. That, Dewe kamera. Je last bilioto last turn no. oh, Last ge last. Ọmụ ọtọ last turn no. Ele ihe dọtụ gekwenye. Eche me mana onye lekwe kpokpo gị ji yicha nwoke. Ji yicha nwoke from last. Bịa ga agwụga m n'echi ma. Asị nge last. Asị nge last Chineke akpọ ọkụ. Last ọfụma ọfụma. Lata azụ. Onye nwe shek ahụ iyi. this is Joa. Ịchọrọ yi nwoke ịchọ ịlụ di akwa ya. Asị ndị laa azụ bili ọtọ laa azụ akwa ewu nwoke. Ah, Ịchọrọ yi nwoke wala ewu nwoke. Mere ebe ahụ soro lama azụ ụmụ nwoke ibe m onye ọnwụ nwoke ibe unu. Onye ọnwụ nwoke ibe unu ụmụ nwaanyị nwere ebe onye eji ihe nwaanyị. Ya nne ka ịdọtụtekwenye akwa ịchọrọ ịgba ọtọ. Elee ihe ịdọtụ gị ya akwa ịchọrọ ịgba ọtọ. Lele. Ịdị afọ ole? I'm 30. Ewu 30. Yes. Were oche nọrọ ọdụ. Onye riri gị ihe? Eh? I turned that touch. Hey, hey, look at me. I don't laugh here. Lanya, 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 lanya. Onye ga-achịrị ọchị awụ nwoke ọwụla na-enwe jọsụ ga-ahụ gụta ya ma bụrụ gị bịara ndị agwa m sị chọrọ enyi nwoke. Nke oyibo ebe a na-enye enyi nwoke. Ịdị tati achọghị enyi nwoke. Elupuola di. No. Ọwụ Igbo ka asụ ga-atọ Chineke agbaghị ọkụ. Mbalube. Yipụ ihe eriri ahụ itiri n'isi wefe ya azụ. Gịnị ka ekwere n'ime anya abụọ? Eye contact. Ya na-etinye n'anya. Eye contact. Itiri aka anya gị ya anya ụmụ nwaanyị. No, it's for because I want my anya. Sọrọ English ị na-amaghị asụ bịa mechaa n'ọrụ ya. Spell or is for. Spell it. Eh? Spell or eye contact. Spell it. Spell or is for. In life. Huh? I'm a mere spell. Sige spell or ya spell or eye contact. The spell or is for. I'm a mere spell. Sincerely, my yes spell. But Ebranga ị ga-ekwuli Igbo. And then at least so asụsụ onye ọzọ ị na-amaghị spell. Mena ga na chọọchị achọmọcha. Iwe onye ebe. I'm a Imo State.
Ebe n'Imo. Ide Atọ North. Ebe ni Uruala. Dakọ. Uruala. Onye Uruala. Ebe Kishna nọ ya n'anyị. Italy. Italy ka ị nọ ya. Ewu nwoke ka ewu nwaanyị. Why? Gwa m eziokwu, iwu nwoke ka ewu nwaanyị. Be honest with yourself. Why? Because I can gym and you know security, so I need the body a little bit. Huh? Why? Ị ga gym ibido ịrụ ọrụ security. I don't na supermarket. Supermarket. Supermarket, see. Okay, makato. Aso. So, ị chọrọ ka m mee gị interview di ọwụ interview ka ọwụ boyfriend, you need a boyfriend. No interview, main interview. Ọkwa isi ị chọrọ boyfriend, ọ boyfriend ka ị chọrọ. Ịmụla n'ụmụ, ọkwa ịmụla nwa. Mba. Ịlụbeghị. Mba. Then ọ boyfriend naanị ka ị chọrọ, ọkwa ya. A na-echi ịlụ di. I don't think I'm November, so I chum somebody at least I matter why from the own or double from my Isubadero. Bono double. That means ọ dị gị serious ihe ị chọrọ ahịa agwa m eziokwu ihe ọbụla m ga-ajụ gị ya. Kwe na ihe m na-agwa gị na. Ịdịrị serious ihe m ga-ajụ gị na gị na-agwa m eziokwu. Kwe na ihe m na-agwa gị na. Yes. Bute oche ahụ nso. Ebe n'Italy ka ị nọ. I'm Italy. Ebe n'Italy. Reggio Emilia. Ebe na Reggio Emilia. Castanova. Ebe na Castanova. San Via San Lodato, 5. San Via Lodato, 5. Ezigbo aha gị. Chizobam. Chizoba onye. Chizoba Nwosu. Iwo nne gị na nna gị ha dị ndụ. Nne m adọrọzi ọ nna m nne. Dọnnọ. Nne gị ọnwụọla. Amara m onye ọwụ, so amara m ọdị ndụ m ọnwụọla, so ka. Dọnnọ. Oke m onye nne gị wụ. Kpọta ma nna gị. Yes, daddy m na. Awụ. Dọ. Nwa na-amaghị ihe. Na-amaghị ihe. Oke ọ ma nne. I butela ọrịa mbụ, ọrịa akwamiko gị treat ihe. No. I ji eme shọrọ. No, arụga m ọrụ now. Enwere m life contract. Life contract dị ka gịnị? Tempo determinato. Ebere onye? Life contract, tempo determinato. Imega call ewele iwe. No, isi m ka dịka life contract. Life contract always so temporal onye. Tempo determinato, like is anytime if I want born and children naturally na the company, I can resign by myself, so they can't fire me. Oh yeah, with tempo determinato. Okay. Tempo determinato. Lato. Tempo. Kaya ndị telempo na-eme ka ihe wa ọrụ ha. Tempo determinato is a contract like you are working in this company, you in a run at this company, like maybe for example, na fabrica, fruta. There's different type of company, but more argan na supermarket like
security now. You are in supermarket in case and to secure somewhere if somebody tries Oshi or anything. Okay, that's the onye nche n'asụsụ Igbo. Okay. Onye nche. Tempili atọ n'asụsụ Igbo onye nche n'iti ya wee ebube agụ ndị iti ebube agụ ụmụ nwaanyị iti. Ị ji eme nwaanyị na nwaanyị? Mba. Ị nwere vibrator? No, mba. Yes, achọ m that touch here. Ị ji aṅụ goof? Baba, I smoke cigarette. Ya na iji aṅụ goof gị kwee the man Electric cigarette. any man Electric cigarette. Tell to me sịga wụ sịga anwụrụ nwa anwụrụ ọ wee bịa gaje ịkpọrọ m anya gwa m sị iji aṅụ ya so that nwoke ọbụla lakịrị gị ọ chọọ gị ya bịa to you iji aṅụ iji eme ma nke imi maka ọnụ. No, electric cigarette, like form of Nigeria shisha. No. Onye anwụrụ a na-akpọ ihe n'ọkụ anwụrụ a na-akpọ ihe n'ọkụ. Iji aghọ onwe gị aka nọ ga-enwe onwe gị aka gọta ụtọ ga-enyo. Mba. How many minutes ka ị na-anọ n'elu nwoke before gị rituo? Listen. Hey, listen. I will block you here and bring you down. When I got you here. How many minutes? I'm gonna because when you go, nwoke mega accept na again. Nwoke ano. Igbo nwoke nwa n'aka gana aga. Asu na na aka m ka. How many minutes? I'm gonna get put wait. How many minutes? Okay, minutes. Okay, in another hours, a couple minutes. Hour. Is it? Otele Rosanna. Well, no, is it down on the like 2 hours, 3 hours. No, I just going to change the style now. You were complete boyfriend mother. It's what you need. Ya were na life m kebere nga ka m kpege nshinga akpọrọ nwoke na mege interview mecha gị ha ma bụrụ get ebe ha n'ụlọ ga la nwoke ibe m n'iyi ga lere nwoke ibe m tọpọ m ya la anya okay for example gene awasa Chileke. Oh, well, no video from 12 o'clock. You finish around 5 o'clock. Is it not an hours? You don't get it from 12 o'clock. It's like I'm okay to throw away. Tell Rosanna. No, more like. Yeah, it's I know how many. I won't allow more. I want to allow one and Pagiga. I don't that touch here. Hey! No wonder who is much muzzle. I didn't know Nelu Kohaga no Nelu. Sometimes I go Nelu kwa so or bend or oh, Jana, how many minutes name am? the pay king the bia. Huh? And I say king where the person abia. I got no idea to any hand. Yeah, they're what they be. Yeah, they will be. Nero. Okay. Young Miria. Mba. You know the doggy. Mba. Ashimo, Mba. one of my family in Nagara. Mba. Listen, come. Don't try this nonsense with you. I don't have better because she gets a woman tempilata pilalato.
When he was having a temple, I don't joke here. Sorry, If sir. it's easy for you to have the money with you, why not stay in that your country, Italy? Then get work harder from that security program to Loma. Don't come here to joke with me. Here is a pastor, a church environment. Will you be laughing when you are talking with your pastor? Sorry, sir. You don't do that to me again. You get me? Don't try it. Yes, sir. Damn you. Yes, sir. And when you're on that side, then nigga, okay, say marry your mother. It's okay. Fine, Lord, again. Mba. Otele be can she or the open. Mba. Mostly pull o jamage. Unless maybe if I carry too much weight. Ọ ga-egbaga agba igwe n'ụkwụ nwoke onye m ji ajụwa mgbe ahụ iwu ewụrụ m ka ihe ị ga-enwerịrị mọzipu nna don't worry nwata nwa agbọghọbịa mọzipụlụ n'echi ọkwa ịma na ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwa m gaa n'iru post uwe So what do? ụka otelu aghala gị mbụ Mba. ị gara ụlọ akwụkwọ mahadum Nke mahadum that time. I got my but I could finish so I'm nke mahadum university. Mba. ka obodo a nọ mụọ gị Imo State. ka onye kpọfere gị Italy ka ọ wee na-emezi ihe otu nchime ya I mean, what that didn't have so pụtaga m ebe a ngụ akwụkwọ ịmago ụmụ ihe ndị a but anyị rutazi ebe a wụzie ihe ọzọ so ihe dịka gịnị ka ọ bụ achọ nke ụmụ Igbo naanị ihe a so that ha ga-eji amụrụ ihe maka ndị gasịrị aka akpọfee ha abroad ọ chọrọ ka m bịa buru ọgwụ ebe a so ọ bụrụ ihe nkụ bịa ebe oke bịa buo ọgwụ ka m bịa buru ọgwụ from Switzerland to Italy or maybe France to Italy. then ejide gị echi gị nwụọ na prison then ya nwa na onwe ha akọzi akụkọ Maybe ọ gbagbuo m n'afọ na agụmama nna m agaghị ama ebe nọ so ụjọ tụrụ m masị ya mba na agụmemenwe ụdị ihe ndị a iwe ezigbo mmadụ iwe so sị ma m pụọ na be ya. it's okay. So ego enyela ụdị mkpu ị na-eti gị na nwoke mee enyụnwa ka mkpu ị na-etiri nwoke ahụ Ịgwa gị eziokwu inyube mbụ no, nothing like that. But I can make it pretend maybe go one at the person maybe for any car one or maybe or do all we can pretend that go one maybe young way as Ricky. okay ị ga-pretend na ịnyụra nwaanyị inyube Yeah. I wouldn't know, but I pretend that I'm going maybe you feeling maybe this girl. okay a na-ede 30 years a kemgbe ị pụtara ụwa ị na-ata nwoke na-anọcha more than hours ahụ ị na-enwebe mgbe ị nyụrụla No, when there 2022 Mbiarulo, yes. inyube mbụ For Lagos, yes. For Lagos, and yes, for Lagos. okay ịnyụọla na Lagos Yeah, oge Mbatarulo lodge in Lagos, yes. onye mere gị ga-enyo ọwa onye Yoruba ka onye Igbo We didn't introduce ourselves like that. okay gị nwa ji aka gị kpọrọ the man Yeah, although my friend, who I got out like outing for friends, girls, so we have to order it. ka gị na enyi gị nwaanyị m gara asịrị na-eme ọdụ ụmụ nwoke Yeah.
Okay, ha mege gị enyo. Na kemgbe ahụ enyube again till now. Yeah, because no, Oyibo adịrọ like that. Ndị Igbo ọ nọ n'Italy. And the boy, no, you have a dinner with married people now. Even if some of them are try can cheat on their wife, at least oh wine kill how wine. Ị na-eme nwaanyị na nwaanyị. Mba. Genotype gị. Eh? Genotype gị. Eh. Blood group gị. Oh. Okay, now pay attention. From today, open up to any man that comes to you. Menyo. Don't pretend over it. Even if the vibe of that man is good, don't make it open. What can happen if the vibe not in you to make you come? That is very important. You understand? Ngwa check it, onye ji aka Yeah, gị but were ego gị I think I'm for chere therapy for like chere come chere like chere feel onye ji aka gị some. were ego gị ga-akpọrọ from Nigeria mgbe ị batara Lagos kwụọ ya ụgwọ kwa ịkwụrụ ya ụgwọ ka o mere free ọ free ka e mere gị Yeah, I could move. ga-ekwu ụgwọ ya abịazie mgbe e kwụchara ụgwọ ya eme gị ga-enyụọ chekizie ya na so onye ọbụla eme laikiri mee ka ashọ bikos ọ patan ị na nwoke ga-eme nwoke anyụọ ma ị ma ga-eme ọ patan iji bupụta pozishọn achị aka nwoke ga-eji anyụ decide kpa irigoro gị again and that is the truth. Okay? Yeah. All right. Biko ya na nwanne onye ọbụla na-eme ihe edit imewe edit don't post the complete video of this place ọsọ kwụrụ mmadụ ụgwọ don't post it on air eji m Chineke ya unu awụ ndị Igbo na-epost although she give me order to post there are things you should edit on this platform because I'm not asking you to post onye na-recontrol my program I am telling you this now just take note of it. Yeah, this girl who a very sincere person. If a man who truly understand her kind of nature, she is wife material. I'm telling you the truth. I am telling you the gospel truth. She's an honest lady. Forget, believe woman. Forget, a lady name will give mother. Now am I going in there? You should understand what her word will look like. So don't judge her or don't see her as a useless person with what she's telling me here. And I tell you the truth, she is worth more than what you think she is. Believe what I'm saying. I don't know her. Though I won your okay church, I don't know what you might be feeling about her. But I don't know. But to me, I don't see her as a bad person. There are 2 points she made here. There are 2 points she made here that gave me joy. My dear, welcome. Boy your number. Congratulations. Boy your number. 39. WhatsApp number. Boy your WhatsApp number. Onye ọbụla nọ ya type wa active MC Bishop. Put on comment section. Kpọọ ya n'ọnụ gị kpọọ ya n'ọnụ gị bịa na ịmụọla nwa Hey, ịmụọla nwa butcher me and ịmụọla nwa mba. guy ọsọmụbe nwa just don't know she's not yet married and she has not committed. Kpọọ your number Eh? do your WhatsApp number n'isi. No. Okay, all right, have a nice day. Bishop,
Mega camera we graduate the bishop. Good afternoon. They on a month ware. Mba, I'm not sure. Shop okay you in the month. You there rent or not? Almost chemical and day. I hear there. Yes. Now I got pull up everything to that thing you know everything that live aga wo meta get that na nwanye ho ge luma ge chi na enwo na aka enwo na aso nwanye buru asum nwoke Mba, gwara ka ile ka business ge be ya ora ga chebe ka mgbe enwere m dem na-aṅụ ihe ahụ ya ngụrụ agụ mụkwa ya mụọ so ama m ị na-ekwu. Thank you for the e na anwa advice. ge me Ụmụ ya dịka mgba milk nchakwara ọgwụ anyị na-aṅụ agụrụkwa ịghọtago maka dị ahịa siri ike so ị kwuru eziokwu enwo ami ịbụrụ ndị yes ịbụrụ ndị ị gara ihe ị gara eme nwoke were natara milk ngụmanụ gba chọọ nwaanyị ị ga-atụ ime mmiri ya amụọ nwa mmiri ara agbanwe ya na ara gị ṅụwa natural one ịṅụwa milk onye chemikal chere Chineke onye m agbara jiri ọkụ ga ahịa kemịkalụ ga-eme kemịkal ga-egbu gị bifo wee n'aka nwaanyị ịṅụwa milk iji protect gị onwe gị chọọ nwaanyị ịṅụghị ara tapuo ya ara mmiri ara agbanwe ya ịṅụma ara ya mere ga agwụga ma ịṅụwa milk ma isi gị otu a lele ka ọwụ ba ahịa ka ọwụ ihe ka ife a mere eme ka wee lewe ebe ahụ ile ga anya onye kemịkal kemịkal mkpụrụ gị isi ke ọwụ onye baba ọwụ kemikal ọwụ onye onye lara m isi ele onye lara gị ụdị isi ke ọwụ onye lara m isi last the onye lara guy gị isi ke mere gị gị ihe nnọọ onye kemịkal sara isi onye lara gị isi ke ọwụ my baba the guy ọ na-agbalịkwa mana sometimes amaghị ihe na-eme ya amaghị ihe na-eme the guy sometimes ọ dị ka nwere ihe ọ na-aṅụtụ ịghọtago ana m ekwe ka ọ ka vomit sometimes mana the guy ọ na-agbalịkwa ọ na-agbalị dewe fon na gị biliọta gị ele azụ ihe ga prọf onye kemịkal ihe ga prọf were kemịkal eregoro onwe gị enyi alatọ n'azụ Chineke agbaghị ọkụ asị gị laa azụ onye wụsa gị shọpụ gị ke yiri nga a na-ere igbe dewe fonu n'ala gị laa azụ that's why ọ na-adịtụ dewe fonu n'ala noisy gị laa azụ lele ọtọnụ mara onye kemịkal ịtọnụgoro onye ya nwere fonu gị uche ndị na-arị osisi gova enya banye side ma eme gị interview noise dị ebe a banye side ekpo ụkwụ gị dị nnọọ isi ndị na-arị osisi gova elebishi na-anọnyere anyị okay Abuja pịta ụmụ onye Imo ebe n'Imo onye Ikeduru ebe na Ikeduru ụzọ agba iyiri ndị na-eji eregharị ala mmadụ irela ala mmadụ mbụ mba but all my uncle the man like ala well so mgbe mpa m nwụrụ ya bịa nara mma m ala anyị ọhịa m si iri ana m ndị ere ala na-eji eregharị ala mmadụ irela ala mmadụ mbụ gị sị gị bụ ya yọ ọnkụ gị na yọ ọnkụ ọwụ ofu ihe mba ihe m na-ere kemikal mba ihe m na-ere adịghị kemikal naanị kemịkal ị na-ere were ala bịara ga agwa shọpụ ị gara rentere na Abuja icha shọpụ nga a na-adọwa igbe ga na-ere kasket akpati ozu Bishop asị m ebidolu from somewhere ka hapụ ije meme yahoo ka bịa elu ya EFCC kpara ga ka ị bịara ịgwa m ebido from somewhere onye awụsa your uncle eregharịghị ala while yiri your uncle aha gị aha m Kelechi
Kelechi onye. Ọpara. Ebe afọ ole? Arị m 30 years. Iji ụmụ ole? Mgbe nwa nwa nji. Nne gị na nna gị ha dị ndụ? Mba. Nna. Nna m ebela. Ebele ka ibe gị akwa gị gburu nna gị. Mba, arị m 5 years mgbe ọ gwụrụ ọwụ m gburu ya. Eme onye nna gị nwụ. Amacha m ya. Nne gị okwu ga-ekwu bịa ka ọ na-eji pictures n'iyi ka ọ nna gị. Mba, arị m 5 years ahụrụ m ya mụ na ya nọtụkwere before ya nwụ. Ọ na-arụ na 5 years hụ nna gị Chineke agba eme onye nna gị nwụ. Awee hụ ọnkụl awee hụ ọbrọda ndị bịaga na ya jụrụ gị sọrọ nna gị. Eleji ikpe iji mara sọwụ nna gị dis boy ọ ka esiri gị na picture. Elebi iji adị 5 years gị mara onye nna gị wụ dis boy. Adịkọm abịa. Bara ga adị gwa m sị ma onye ọwụ 5 years mara na onye nna gị wụ. Ajị m ahụ ya. Gịnị gburu nne gị? Ahụ ihe na chicken pox mana ọ na-egbu mmadụ. Pimpụl gburu nne gị. Ele nga ọ gara nyaka eke. Ele onye biri eke. Saịdị ọ dịka Abia steeti ka ọ gara ya so mgbe ọ nọ na moto so ka o butere the thing onye nye na ya nọketere the person bụ the ọrịa so ịmasọ airborne disease so ya eburu ya. Airborne n'eziokwu. Lete na-agha nne gị tugbuo ya. Nna the thing amakwa m na ọwa ọrịa ọjọọ kpa. Donna. Family of ọrịa Igbo gburu nne. Ịsọ gịnị? Okay, orphanage so nwa na-enwe nne na-enwe nna. Tete dọtara nne gị adọ tupu ya na-anwụ. Mba, ọ nọghị ọdụ sef, ọ nọghị ọdụ. Ịma mgbe oge mmadụ ruru sometimes, otebe ọ nwụrụ. Nne gị ọkara nka. Ọ katụrụ obere, ịma na ọ Naijiria ka anyị nọ. Ebe ka esi isi na-anọnyere anyị. FCT, Abuja. Ụmụnne gị ọ dị ole? Arị ha 4 plus mụ ya wụrụ 5. Ọ gụwa bụ ọpara? Mba, ọmụ awụ nke anọ. Faịlụ ọ dị gị? Mba. Mmụọ ohi ọ dị n'ime? Hai, Chineke wegwere mba. Mmụọ nsọ ọ dị gị n'ime ka ọ dị na famili unu? Mba, hai, mba. Ị ga-ata apụla? Mba. Ụmụ nwaanyị ole ka iji nwere na mbụ? Awa abụọ. Abụọ. Ụmụ nwaanyị naanị abụọ ka e bara na kemgbe pụtara. Gwa gị eziokwu because ana m like issue from one lady back to another one. Ọ na-enye m arụ ọha gị ka onye isi onye ụgha ihe chiche pọsụ ekwele m gwa gị okwu ọjọọ na oge egbuo gị elisi amụ gị na ya hụrụ na ọ saba marala na like issue from one lady one ihe onye ụgha ele mkpọrọ amụ gị na ya hụrụ na aka triti from infection ibutere n'aka onye awasa ebe efekere ezigbo ere Chineke agbaghị ọkụ kpara ụgha ma n'ọnụ ma n'ihu agarịgalị kwesịrị iyi ụgha dị na shuu gị ma shuu gị ahụ kamera tiga kamera n'ụkwụ gị ahụ. welcome.
Um, long ọ time. na ụmụ nwaanyị abụọ nwaanyị akapụrụ isi elewelie I dey come, I dey do interview. See what you. lenụ ụgha nọcha dị n'ụkwụ enyaje na ndị mmanụ ụmụ nwaanyị kọrọma isiokwu I dey adịghị come n'ime again. Chineke akpọghọ gaa ma ite ihe bịara nga bịa takụsigere m eze nwa bingo bịa nga bịa agha ụgha ịhụ na bishọp wụ onye ara mara ụgha ndị Abuja ọkpụ unu na-agha aghasi ike Good afternoon, sir. dewe kamera ọfụma ka nna ahụ ihu gị yipụ ihe ahụ iyi n'isi Anọ m na kichin, anọga m na kichin. yipụ ihe ahụ iyi n'isi ịnọ na kichin debie nta yipụ datịn iyi n'isi ọkwa mana ihe ọbụla anyị mere ebe a na-aba n'ihu akwụkwọ Yes, sir. ngwa laa azụ ọfụma tọnụọ ya nọrọ saịdị ebe oche a nọ ka m hụ gị dewe na otele gị wọsa dewe na otele gị spread ya were otele gị dee Like, akụkụ no, dey back. Okay, sorry, sir. ya were akụkụ otele shige m Sorry, sir. dewe anya frọtụ Chineke agba gị ọkụ Okay. gaa were fọnụ gị ebe isi na-anọnyere anyị Lagos. ị na-eshi nri na họteelụ Apartment. ị dị afọ ole 26. uwe onye Imo State. ebe n'Imo Ehimembano. ebe na ihime mba nọ Dinka. Agbaje. iji ụmụ ole Amụbeghị nwa. imele na nwaanyị mbụ No. ị nwere vibrator No. iji aṅụ amụ Yes. ị ṅụọla mmiri amụ mbụ No. iji akpa aja otele Yes. Very well. ara ọdụm onye ara nọ na saịdị nna gị ma ọ saịdị nne gị No. No. ọwa Igbo ka a sụrụ ya aga na-etinye no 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 M sị mba mba, sir. Enwero. mekpa o ji kwu ihu nọ ka starin 911 tara nga na-etiri m no no achọ m data ọchị vụrụ ara ndị wido ndị di ha nwụrụ anwụ agarịga ya nga etigere m no wepụ aka n'isi gị dewe kamera ahụ ọfụma dewe kamera ahụ ọfụma ya were kamera dewe nọ ya wụrụ naanị ara na ahụ ka ahụ ahịa Okay. iji agwụ ụra iji agwụ ụra No. nnu gị nnu ahụ ọzọ akwa Legọs nga ka ị na-etinye no akwa Legọs nga ka ị na-esinyere n'ụlọ mmadụ ebe apatment etinye no Chineke akpọrọ ọkụ etinye Sorry. no Mba, sorry, sorry. yiche ndị na-eje welcome ndị nọ emergency room
Braget, you know, what packet on over. It's And funny. then Kugan at Yochi. We hunde na jaba, abo, Prangata Kushigrameza. Mba. Oko, the Lora Lagambo, Mba. the Bregugu. Eh. It's Anyanyo. Yes. Eh. It's Anyu Burule. All depends. The It's mood. Anyu Burule, on that depends on what you name here. It's Anyu Burule. Like Mbraton. Oh, no, Burato. On Look at number. the funny. Listen, if you ain't got better, you know, you got funny here. You only get funny. Sorry, sir. Eweliwe. We've heard the Bob Malike, to Bob Malike, Mapatra, you know, with a yazo. They go to you, Chamara's Kimonio, Bianga, Biane, Yambias, this one. You know, type of kissing up for them. AA. Block group of O positive. one number at Haras Kimonio. Brangata, coach to the best. Ebum number nation. You got to be an issue at Haras Kimonio. Brangata, and Jack, I go to Mesa.